o nwere ike ịdị na ị na-arụ ọrụ dị mma ma ọ bụrụ na ị chọtabeghị uche Chineke nọ n'ime ya. Ọ bụ ọrụ gị ka ị na-arụ. Happy Sunday, Afronistas. You probably noticed that I haven't been doing many Igbo videos, like I said that I would in one of my past videos called Becoming an Igbo Brand. Well, the reason I haven't been doing Igbo videos is because it takes me a really long time to not only translate the video into Igbo with my limited knowledge of Igbo and my handy dandy Igbo dictionary, but it also takes me a really long time to edit out my mistakes so that watching the video is not excruciating for you guys. For the sake of making quality videos, I decided to not make Igbo videos as frequently as I had originally intended. But today is Sunday, and I've decided that the theme for Sunday is Soulful Sunday. And what I'll do is on Soulful Sunday, I'll take a verse from the Bible and then read it to you guys in Igbo, talk about the lesson that I gained from reading that Bible verse. And today's Bible verse comes from the book of Proverbs, chapter 16, verse 25 through 26. And pardon me if I'm looking down a lot. I will honestly say that I'm reading a lot of this because this is one of the ways in which my brand is choosing to encourage people to embrace their identity, control their destiny, and make stuff happen because you're worth it. So, in that vein, I really want to encourage people to practice speaking Igbo, number one. And number two, I'm trying to learn Igbo as well. I'm trying to practice what I preach. And if you notice any mistakes that I'm making in this video or in any video where I'm speaking Igbo and you're a fluent Igbo speaker, I happily welcome respectful corrections in the comment section. Let's begin. Ụzọ dị nke ziri ezi n'iru mmadụ, ma nsọtụ ya bụ ụzọ niile nke ọnwụ. Ọchịchọ mkpụrụ obi nke onye na-adọgbu onwe ya n'ọrụ adọgbuworo ya onwe ya n'ọrụ n'ihi na ọnụ ya erugidewo ya. Aga m ewere amaokwu nke mbụ ikwu ihe m che na ọ pụtara na m ga-eji amaokwu nke abụọ emekwa ya emekwa. Na amaokwu nke mbụ o si na ụzọ dị nke ziri ezi n'iru mmadụ bụ ụzọ niile nke ọnwụ. Ihe pụtara na ihe ọgụgụ nke a dị otu a. Ọ bụrụ na ị gụrụ abụọma ka 51 na amaokwu 5, ị ga-agụ na o si na ajọ omume ka amụpụtara mmadụ. Ọ bụkwa ihe edere na akwụkwọ ozi nke onye ozi Paul degara. Ọzọkwa, o si na akwụkwọ nke ahụ na mmadụ niile ewezugawo onwe ha. Ha niile agbaghị n'ihe n'otu. Ọ dịghị onye na-eme ihe ọma. Ọ dịghị ọbụla otu onye. Ihe o pụtara bụ na ọ bụrụ na ị naghị anọgide n'ime Jizọs Kraịst, ị na-agba ọsọ iso ọnwụ. Nabata ọsọ nke ahụ bụ ọnwụ. Mmadụ onwe ha amaghị ihe dị mma, mana ekele dịrị Chineke, o nyere anyị okwu ya anyị mara ihe dị mma. Na amaokwu nke ọzọ anyị gụrụ si na ọchịchọ mkpụrụ obi nke onye na-adọgbu onwe ya n'ọrụ adọgbuworo ya onwe ya n'ọrụ n'ihi na ọnụ ya erugidewo ya. Ọ bụrụ na iche na ihe ị na-eme bụ ihe ọma ma ị chọtabeghị uche Chineke tupu ị bidoro ịrụ ọrụ nke ahụ, ọ bụghị ọrụ Chineke ị na-arụ, ọ bụ ọrụ nke gị ị na-arụ. O nwere ike ịdị na ị na-arụ ọrụ dị mma ma ọ bụrụ na ị chọtabeghị uche Chineke nọ n'ime ya, ọ bụ ọrụ gị ka ị na-arụ. Ma ọzọkwa, ọ bụrụ na ị bụ onye na-achọ uche Chineke n'ihe niile ị na-eme, ị nwere ike isi na uche gị bụ ka ime uche nke Chineke. Site na nke a, ị nwere ike isi na ị na-agụ ezi omume na agụ dịka o si na akwụkwọ nsọ nke Matiu. Ọ nke a na-erugidewo gị dịka ihe ọmụmụ akwụkwọ nsọ anyị na-agụ ugbu a na ọnụ ga-erugidewo gị, ọ bụ ihe ọma ga-erugidewo gị. Thanks for watching. If you like what you saw, nyere mkpịsị aka elu. And as always, remember, embrace your identity, take control of your destiny, and make things happen because you're worth it. Bye. Thanks for watching. If you enjoyed what you saw today, hit that subscribe button for new, fun, empowering African videos every week. And then go check out some of my other videos from my channel because you're worth it. Igbo kweni, anya busy n'ala, I busy